Akwụkwọ ọnụọgụgụ isi nke 35. Jehova wee gwa Mosis okwu n'ala ihe na-adịghị nke Moab n'akụkụ Jọdan na-asọ Jeriko sị, nye ụmụ Izrel iwu ka ha si n'ihe nketa nke ihe onwunwe ha nye ndị Livayị obodo ibi n'ime ha. Ebe ịta nri nke obodo ahụ ga-enwe gburugburu ha ka unu ga-enyekwa ndị Livayị. Obodo ahụ ga-abụkwara ha ebe ibi n'ime ha. Ebe ịta nri ha ga-adịkwara anụ ụlọ ha, dịkwara akụ ha, dịkwara anụ niile ha. Ebe ịta nri nke obodo niile nke unu ga-enye ndị Livayị ga-adị nnụ kubit 2.10 site na mgbidi obodo wee gaba n'azụ ya gburugburu. Unu ga-atụkwa n'azụ obodo akụkụ ihu anyanwụ nnụ kubit 5 n'akụkụ ndịda, nnụ kubit 5 n'akụkụ ọdịda anyanwụ, nnụ kubit 5 n'akụkụ ugwu, kubit 5. Obodo ga-abịkwa n'etiti. Nke a ga-abụrụ ha ebe ịta nri nke obodo ahụ. Obodo niile nke unu ga-enye ndị Livayị ha ga-abụ obodo isii nke mgbaba nke unu ga-enye ka ogbu mmadụ wee gbalaga n'ebe ahụ. Unu ga-enyekwa ọgụ obodo 2 na 2 tinyere ha. Obodo niile nke unu ga-enye ndị Livayị bụ ọgụ obodo 2 na 8 ha na ebe ịta nri ha. Ma obodo niile ahụ nke unu ga-enye site n'ihe onwunwe nke ụmụ Izrel n'aka ndị bara ụba ka unu ga-anara ọtụtụ obodo, ma n'aka ndị dị ole na ole ka unu ga-anara obodo ole na ole. Ọ bụ dịka ala nketa ya si dị nke ha na-eketa ka onye ọbụla ga-enye ndị Livayị site n'obodo ya niile. Jehova wee gwa Mosis okwu sị, gwa ụmụ Izrel okwu sị ha, mgbe unu onwe unu ga na-agabiga Jọdan baa n'ala Kenan, unu ga-ahọpụtakwara onwe unu obodo ụfọdụ, obodo mgbaba ka ha ga-abụrụ unu, ka ogbu mmadụ onye na-etigbu mmadụ na ọghọm wee gbalaga n'ebe ahụ. Obodo niile ahụ ga-abụkwara unu ebe mgbaba a ga-esi n'aka onye ọbọ gbalaga, ka ogbu mmadụ wee ghara ịnwụ ruo mgbe ọ ga-eguzo n'ihu ndị ikom ka ekpe ya ikpe. Obodo ndị a nke unu ga-enye obodo isii nke mgbaba ka ha ga-abụrụ unu. Obodo 3 ka unu ga-enye n'ofe Jọdan, ka obodo 3 ka unu ga-enyekwa n'ala Kenan. Obodo mgbaba ka ha ga-abụ. Obodo isii ndị a ga-abụrụ ụmụ Izrel, bụrụkwa ọbịa, bụrụkwa onye bi n'etiti ha ebe mgbaba, ka onye ọbụla nke na-etigbu mmadụ na ọghọm wee gbalaga n'ebe ahụ. Ma ọ bụrụ na o were ihe igwe tie ya wee nwụọ, ogbu mmadụ ka ọ bụ, aghaghị ime ka ogbu mmadụ ahụ nwụọ. Ọ bụrụkwa na o were nkume dị ya n'aka bụ nke ga-eme ka mmadụ nwụọ tie ya wee nwụọ, ogbu mmadụ ka ọ bụ, aghaghị ime ka ogbu mmadụ ahụ nwụọ. Ma ọ bụrụ na o were ihe osisi dị ya n'aka bụ nke ga-eme ka mmadụ nwụọ tie ya wee nwụọ, ogbu mmadụ ka ọ bụ, aghaghị ime ka ogbu mmadụ ahụ nwụọ. Onye ọbọ ọbara ya onwe ya ga-eme ka ogbu mmadụ ahụ nwụọ. Mgbe o zutere ya, ya onwe ya ga-eme ka ọ nwụọ. Ọ bụrụkwa na ọ kwatuo ya n'ịkpasị maọbụ tụọ ya ihe mgbe ọ na-eche anwụ o wee nwụọ, maọbụ a sị na o were aka ya tie ya n'iro o wee nwụọ, aghaghị ime ka onye na-etigbu ya nwụọ. Ogbu mmadụ ka ọ bụ. Onye ọbọ ọbara ga-eme ka ogbu mmadụ ahụ wee nwụọ mgbe o zutere ya. Ma ọ bụrụ na ọ bụ na mberede ka ọ kwaturu ya mgbe ọ na-adịghị n'iro, maọbụ tụọ ya ihe ọbụla mgbe ọ na-echeghị anwụ, maọbụ a sị na o were nkume ọbụla bụ nke ga-eme ka mmadụ nwụọ, mee ka ọ dakwasị ya mgbe ọ na-ahụghị ya, o wee nwụọ, ma onye ahụ abụghị onye iro ya, ọ bụghịkwa onye na-achọ ime ihe ọjọọ, nzukọ m ga-ekpekwa n'etiti otu ihe ahụ na onye ọbọ ọbara dịka ikpe ndị a si dị. Nzukọ m ga-anapụtakwa ogbu mmadụ ahụ n'aka onye ọbọ ọbara. Nzukọ m ga-emekwa ka ọ laghachi n'obodo mgbaba ya ebe ọ gbalagara. Ọ ga-ebikwa n'ime ya ruo mgbe ọ nwụọ onyeisi nchụaja nke e were mmanụ nsọ ahụ tee. Ma ọ bụrụ na ogbu mmadụ ahụ esi n'oke ala obodo mgbaba ya pụọ ma ọlị bụ ebe ọ gbalagara, onye ọbọ ọbara ewee hụta ya n'azụ oke ala obodo mgbaba ya, onye ọbọ ọbara ahụ wee gbuo ogbu mmadụ ahụ, ọ dịghị ikpe ọbara mara ya, n'ihi na n'ime obodo mgbaba ya ka ọ ga-ebi ruo mgbe ọnwụ onyeisi nchụaja. Ma mgbe ọnwụ onyeisi nchụaja gasịrị, ogbu mmadụ ahụ ga-alaghachi n'ala ihe onwunwe ya. Ihe ndị a ga-abụkwara unu ụkpụrụ ikpe ruo ọgbọ niile unu na ebe obibi unu niile. Onye ọbụla nke na-etigbu mmadụ n'ọnụ ndị ama ka a ga-egbu ogbu mmadụ ahụ, ma naanị otu onye ama agaghị agbagide mmadụ ama ka ọ nwụọ. Unu anarakwala ihe mgbapụta n'ọnọdụ ndị ogbu mmadụ nke ikpe ịnwụ ọnwụ maworo, ma aghaghị ime ka ọ nwụọ. Unu anarakwala ihe mgbapụta n'ọnọdụ onye gbalagaworo
n'obodo mgbaba ya ka o wee lọta ibi n'ala ya ruo mgbe ọnwụ onye nchụaja. Unu emerụkwala ala ahụ nke unu onwe unu bi n'ime ya, n'ihi na ọbara nke ahụ na-emerụ ala, ma ala agaghị ekpuchiri ya mmehie ya banyere ọbara a wụsịrị n'ime ya, ma ọ bụghị naanị n'ọbara nke onye a wụsịrị ya. Emekwala ka ala ahụ nke unu onwe unu na-ebi n'ime ya rụọ arụ, nke mụ onwe m na-ebi n'etiti ya, n'ihi na mụ onwe m bụ Jehova na-ebi n'etiti ụmụ Izrel.